Okwoja na akwoja na nna nchechilum udi. Hey, go to USA. Ofotu global. Ndomoga adolemma. Lubundi. Lubia. As no new daddy bummo. Okomelu. Okomelu. This track is dedicated to Coal City USA 042 Global. Ndioma. Hey, Ogenede. Oyo jailu manonu gina nti etirom. Na aganidu. Coal City USA. Coal City USA. Coal City USA. Aisili ibamu nebununu jila n'ofonaka onye beliwe ya jidekwa n'ofonaka oya bụ n'olibido ya yebulovona ibamu nebununu jila n'ofonaka Ngasila nakuo ike ya agụ ndị asịrị o Ngasila nakuo ike ya agụ ndị asịrị o Asili mi famu nebununu ibamu nebununu jila n'ofonaka onye beliwe ya jidekwa n'ofonaka oya bụ n'olibido ya yebulovona ibamu nebununu jila n'ofonaka Oyo janu manu na nti etirom. Yara duru yara. Bam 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 bam. Bam bam bam. Bam bam gidi. Bam bam gidi. Ubonde sa. Ubam malangede. Umelo gede. Bam bam gidi. Bam bam kini. Umerone no. Chichi. Hey, oto akese mi. Coal City USA ndoma 042 Global ndoma. Coal City USA ndoma 042 Global.